Ness-ana TV. Ndewonu Igbo bụ Igbo ndị ọma njem ọnụ, kedu kunu mere taa? Ihe anyị ga-amụ bụ akara edemede agba nke abụọ. Akara edemede. Today we'll be learning punctuation mark in Igbo language, and for today we'll be learning the part 2. Akara edemede. Akara edemede. Ndewo. Nke izizi anyị nwere bụ gịnị? Akara uhie. Akara uhie. Hyphen. Akara uhie. Akara mkpu. Akara mkpu. Exclamation mark. Akara mkpu. Akara mkpuchi. Bracket. Akara mkpuchi. Akara mkpuchi. Ndewo, ka anyị na-aga n'iru. Rikom ngwu. Rikom ngwu. Quotation mark. Rikom ngwu. Akara nkwubiri. Akara nkwubiri. Ellipsis. Akara nkwubiri. Akara udaolu. Akara udaolu. Tone mark. Akara udaolu. Akara mmagha. Akara mmagha. Omission mark. Akara mmagha. Ndewo. Ndewonu ndị enyi m ndị mara ihe. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ maka nghọta zuru oke. Nke izizi bụ gịnị? Akara uhie. Akara uhie. Akara mkpu. Akara mkpu. Akara mkpuchi. Akara mkpuchi. Rikom ngwu. Rikom ngwu. Akara nkwubiri. Akara nkwubiri. Akara udaolu. Akara udaolu. Akara mmagha. Akara mmagha. Ndewo ndị ọma, unu emeela nke ọma. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dịkwanụ mgbe ọzọ.